Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ejike gwara ọha obodo na akịdị gwara ya na ọ bụrụ na o wepụghị aka n'ala ahụ na ihe mere nna ya ga-eme ya. Nke a mere o jiri sị ka ọ gwa ọha na eze n'ihi na otu aka anaghị agwọ ajụ. Ọ gakwara n'ihu kwuo nke gbakara ya isi bụ oge ya gara ileta ubi ya n'ụtụtụ. Mgbe o ruru ka ọ chọpụtara na ihe niile ọ kọrọ n'ubi ya adịzighị ya, o wee kwuo sị ka a jụọ akịdị na o nwere ike ịma ihe gbasara ya. Chikaọdịrị etiela ọkpọ saa aka ya wee na-eche ihe ndị obodo ga-eme banyere okwu ahụ. Akịdị kwụrụ ọtọ ozugbo na-enweghị onye sịrị ya kwụrụ ọtọ, wee gwa ndị obodo na ihe ahụ bụ ya mere ya. Akịdị kwuru na ala ahụ bụ nke ya. Ọ gwara ndị obodo na ọ bụ n'ihi ịdị mma ya na nna Chikaọdịrị bụ onye Achọnam mere o jiri nye ya ala ahụ ka ọ na-arụ ọrụ n'ihi na o nweghị ala ọ na-arụ ọrụ. Tinyere na ha abụọ bụ ezigbo enyi, Akịdị jụrụ ndị obodo ma ọ pụtara na ha amaghị na ala ahụ bụ nke ya. Ka ọ jụrụ ha nke a, ụfọdụ kwuo sị na ọ bụ ala ya, ụfọdụ kwuo sị na ọ bụ nna Chikaọdị. N'ikpeazụ, ọ gwara ndị obodo na ọ bụ ya kpara agwa ahụ n'ihi na oke anaghị eri ihe onye mụ anya. Ikpe na-ama onye enweghị nna oge niile. Ndị okenye ụfọdụ nọ ebe ahụ gwara Akịdị na ihe o mere dị njọ. Ụfọdụ na-ekwu na ọ bụ arụ ka ọ kpara, ma ndị ọzọ na-ekwunyere ya sị na ihe o mere bụ ihe ziri ezi. Ka nke a na-eme, ha niile malitere bawa mba, nke mere na ekpezighị ikpe ahụ ọnụ ụbọchị ahụ. N'ikpeazụ, onye isi obodo gwara ha laghachi azụ mkpụrụ ụbọchị 4 na-abịa n'ihu ka ha wee kwuo ya bụ okwu nke ọma. Akịdị gụrụ akwụkwọ mara ihe ekwe na-akụ n'ihi ihe gbasara ịzọ ana. Nke a mere na ihe dakọrọ ya na ụfọdụ mmadụ n'obodo ha ahapụrụ ya. Gbanịa ka ị chọpụta.